Hello everyone, how are you all doing? Thank you for the maximum love and the support. So my beautiful people, today I have a quick one to share with you. What does the normally say shall never end. See, this is Progress the Analyst, and here I keep you updated. I bring out the latest happening to you. So without not wasting much of your time, let us dive into the reason why we are here. So as you can see, this is Chief Reph Uwazuruike. I don't care what people say about Chief Reph Uwazuruike. But with history that we know, anytime they are writing about Biafra, if they are writing the history of Biafra today, if they are saying things about Biafra, the name of Chief Reph Uwazuruike must be mentioned. Without not wasting much of your time, let us listen to what he said, the point, super point that he made, and I'll be right back. Vivian one name of Wow, when I was around Ndigbo, so on a Okwai come get queer, Luluai, Ndigbo. Oh, why I was around the can. I'm a cool marker. Him again, Abuja tar. A banner bed, Namdekan. I'm not a manager, I'm saying when a hand does on my mamma. And when a baby, and when a mamma. Ik ben begin Abuja ta and ik ben Namdekan. Ele bejiaga. Ele ha chọrọ n'ime ya. Ele mkpebide enwe, ele ebumnobi eji ekpege ikpe. Ke ha ga-eme achieve, ke ha ga-enweta n'ikpe a ikpege na Abuja. Mụnwa a sọpọtụ n'ikpe ikpege na Abuja. Na 2005, oge Obasanjo, enwere similar situation. Onye izizi m na arrest mgbe awa asari dukubo. Ngwa onye abụọ m na arrest. Ebe m na-agba bọọlụ. Emecha ma arrest Frederick Fashion. Mecha ma arrest Gani Adams. Buru anyị chapuga Abuja. Na-ekpe anyị ikpe for treason and treasonable felony. Anyị anọ. Mgbe orukwe mgbe a ga-ahapụ cha ndị ọzọ jide m nọ extra 1 year and a half before a hapụrụ m. Mana ikpere ikpe anyị anọ kwuo similar things that time. Mana taa asịsị na terrorism. Fine, terrorism. Ihe mege na Nigeria taa. Also, Nnamdi Kanu mege ya. It's not terrorism. Ihe niile egbuge n'ugwu Hausa, from Maiduguri to Zamfara to Kaduna to name it, the entire North Central, and we get the same. Okwa terrorism again. Bugo no wona. Mande woji, mandani, moni humonyas. Okwa good again there. Over 10 years now. Mmadụ ole n'ime ha ka ekpeghi ikpe na court Nigeria taa. Ndị Igbo wụnụ aka m jụga ihe ndị a. Mmadụ ole n'ime ndị a ka ekpeghi ikpe taa. Nke onye Yoruba Sunday bụ nke ahụ na-eji m egbe ma anụ bụ n'ọnụ ihu na-eso ya na-agba ndụ mmadụ ahapụ ya. Ele ebe ekpeghi ikpe taa. Ọwụsị onye kwugo okwu na redio wụsị onye a na-akpa ikpe terrorism. Kedu ebe ndị ọzọ nọ? Ọhịa m na-achụ. Asịghị m na ekpe na-ikpe terrorism. Fine, kpewe ya ikpe. Kedu kwanụ ndị ọzọ n'oge ka anyị ncha anyị anụ mkpọrọ aha ugbu a ekpere anyị ikpe the same offense, the same time.
or was selected injustice came again now in Nigeria. On Amuna, and I'm an say of Mama Kaiha on a rimon in our home, Msina, Yam nature on nature with ya. Otra saw was I one, I'm not one at the war. No. Analo for onye olu azụ anara ndị olu niile azụ Ndigbo lee ihe mekụ n'ụdị ya onye ọ na mechi ọnụ gbapụ enweghị na-ekwuzi okwu ndị kwanụ bulitere keesi a na-ekpe senior advocates of Nigeria align up Ndigbo senior advocates fine ka akọrụ na akụ na agbalịkwa senior advocates unu agbalịana. All these SBs need na etadaga emega set na court. All these SBs need na emega admit. Unu nonga. SBs opade ya ka ga-eche nye judgment. Ka mgbe judge ga-eche de judgment ya ga boss ga were ndị o de ya. Ele bu m n'obi na ele de unu cheke. Ono ka ikpọpụta nwanne anyị ka a sacrifice aya. Ele ndị butere atụmatụ ikpe aza. Aghọtara m na-eche ma enwere otu unu shiri nwee mkpebi na Abuja ebe ahụ a na-enwe onye mmanụ. Because aghọtara m ha na-eme ihe a. Ọ ga-achọga ka ha na-achọ ka okay fine ka a sị na ikpe mara ya. Ikpe mazi anyị bidozie yọwa ayọ ayọ ahụ anyị na-ayọkwa n'ugbu a anyị ga-ayọ ugbu a ma ikpe mmanya ọwụ mgbe a ga n'ụlọ anyị hapụzie ya mgbe a sị ikpe amagbo ya ayọ ọzọ ayọ ahapụ ya gwa ya ga ahapụ ya na ndị Igbo dị suppose ịpụta ime taa bụ isi na mba aga ekpe nwaanyị ikpe ọwụna asị a na-ekpe ikpe sị kpewe onye ọwụna kpọpụta isi ndị a enwere mgbe egidere onye isi Boko Haram chetara ebe a ga-aga zuo ya bụ na gọọmenti lodge Borno steeti na Abuja gọvanọ na-azụrụ ya mgbe akwa na vice president taa ele ihe ewu onye mmeta ha na ndị Igbo onye ọgwụ na-akpọchi ọnụ pịam enweghị na-ekwu okwu enwe onye Igbo na-azọ nwanne ya ọ weta ya ka egbuo weta ya ka egbuo ele ihe ọjọọ Nnamdi Kanu mere na Naịjirịa taa na-enwepụ onye mere ya mbọ na-enweghị ndị niile agbụ isiga ndị mmadụ ọwụ terorizm ka ọ bụ elekwado ebe ha na-ekpekwa ha ikpe aghọta m ọ na m nọrọ ma na-ajụ onwe m sị enwedere ebe ndị a enwe ihe ha ahụ ga ma nna na-ahụ onye ọbụla emechi ọnụ mgbe ihe a na-eme na mbido akwụkwa m onye pụtara mgbe a na-eti mkpu ya echetara m ebe a nụnwa ka m nọ about 8 years ago na-asị na mmiri ya na-ezo na-akọrọ izo na ya ezowe n'ala Igbo na ọ ga-amụ nwaanyị dị ime makwa nwa o bu n'afọ ya ka m kwuru ya wilu m tụrụ mgbe ahụ ọ tara suit ka m yi m kwuru okwu a si na ihe niile a na-ekwu n'ala Igbo na a na-eme gburugburu World Igbo Congress ele ebe unu nọ taa ndị ahịa agwọ nọ n'akịrịka ele ebe unu nọ na ele ebe agwọ unu na anọ mụnwa nọ na South East for over 20 years now enwe ebe m gara onye nọzi bi na Amerịka na-ebighị n'ala Igbo pụtasị na agwọ nọ n'akịrịka na-akọsọ ọgba aghara ugbu a ọ ghọziele problem Nnamdi Kanu sọ Nnamdi Kanu a na-atụrụ anyị godu Nnamdi Kanu ndị Igbo ma Igbo politicians a ga-eso na-atụrụ anyị ha aka ha nọ na ihe a ndị na-atụgo ego a ma World Igbo Congress adị suppose ịtụrụ anyị ha gwa ya o ji wụrụ naanị Nnamdi Kanu onye ọnwụ na-emechi ọnụ enweghị onye na-ekwu okwu kwesị akpọpụta ya dowe na ebe ahụ na-ekpe ya ikpe
Can you hold on and tackle no? Ndigbo they suppose they support it be better. To be very honest, can kwezoku. Ndu mere my feel learner. Epegede ikpenan yapasan nam the kind of ejofo. Why na sado? Yes. Pastor Ejofo na lawyer Jimako. Terrorism more treason and treasonable felony. I will hate you. Oh, you know, so they were senior advocate of Nigeria. And when SB not pilot, came and admit again. Or when they admit him now. Can you get me? Or George, the judgment he has how many senior advocates of Nigeria? Very bad. Come happen SB sa Kaoro, Imu Kamga, the judgment. Okay, ni kia mege na, kini ka photo ga nya. Awata mi ebe olu gaga o. Hem de ku kem kan ku kwe ya. Olu kwe ya aga eteta na nkuru ihe dị otu a. Awata de mi unu mege. Owo epecha federal government ayi ogede kamgbe eshi. Eke hanti. The judge no we ama. Even without evidence, without SBC India, na government choka a convict ya. Even without him there. The body language federal government is show gonna how to convince them and they can. Otherwise, I will be the pegide no issue. I get Jaka say, but I want like a bull. I guess on our support because him no make the bonus support there. Or I convict you why there's somebody because I got particular because the moment I convince Hana, asking the Bama no nya, a change Kwana. Help no child was equal to all day. Anything can happen. In my whole day, conviction at the Plavia. As a make quick more because I'm man when I'm meeting on the Hamon and Abuja. Assurances hanging on. A quick bazaar. Oh, take a treason and treasonable felony. Solution yeah, political solution. Or we have like when I court. If we in a court, he can hear whereby he got like here. Or can have favor okay. He need not never talk up a favor you, a favor Ndigbo. Can't cook where you what? Oh, where? Walk it, I'm a sappa, I'm your lagua. I'm up with Benda, he have Pulucha, I'm up with Hanaka. I had suppose you were one night walking Popotala has I peggy. Ikpe, I call Uwazuruike no Kwanime. Ask him come Nkrukwem Takano Kolum, Obusapano, Ndigbo. In fact, I have seen a lot of videos people are making concerning Reph Uwazuruike, and they use a very harsh word on him. I think that at this moment, this is not the time for people to be attacking themselves. Oh, Uwazuruike is this, hey, Uwazuruike is that. Forgetting the good side of the person. At least Uwazuruike has made a lot of videos calling on the release of Mazi Nnamdi Kanu. They might have their own differences, but at this moment, he put everything behind him and he came out to support Mazi Nnamdi Kanu. I think he should be respected for that. It is not easy. You know, this is Progress the Analyst, and this is how my platform is built on. I don't like anything division, and I don't like when people are accusing people wrongly. I don't like it. I don't like a situation whereby things are built on lies and unforgiveness. When somebody come out and tell you, oh, I have my differences with Mazi Nnamdi Kanu, but for now, I am lending my voice to him. I'm in support of him. I think it should be. When Very Dark Man was arrested, a lot of people that hate him, a lot of people that did not love him, they say, oh, we might be having our differences, but at this moment, I think the arrest is wrong. EFCC released Very Dark Man. This is a way of lending your voice to issues that you know affect the society or affect individual. With this, I strongly believe that Reph Uwazuruike is doing the right thing at the right time. So I don't know how far you people want him to do this.
I don't like a situation whereby people start attacking people. Is it that you are not genuine or something? I don't like it. Somebody is calling for the release of Mazi Nnamdi Kanu. You people are attacking him. Oh, Uwazuruike is like this. Oh, nine. This is not. It is unacceptable. What do people want him to do? As I said before, they might have their differences. Is well understood, but at this time, Chief Reph Uwazuruike is just trying to do what every other person will do, and he's doing it in a positive way. And I think that courtesy should be given to him. So my beautiful family, this is me Progress the Analyst saying it the way it should be. Because if you people start attacking people random, that is why they don't take you guys serious. It's just like when somebody nature enter your mouth, now go just start to the call. Hey, the person is like this. No, that is not how to. That means you are not. You don't even know the reason why you are fighting for this freedom. So now know me Progress the Analyst. They talk am as e be. And not the romance word. I go tell you now how they do me and how it be. People are watching you. People are listening to you. Don't go outside the box and say the right thing and do the right thing. Don't try to lie and manipulate people. Don't try to use emotional blackmail on people. It is unacceptable. So my beautiful family, do well to share this video, like and subscribe. I still remain your one and only Progress the Analyst, and I will keep updating you on all the latest happening. See, as I said before, in this platform, I bring the world closer to your doorstep, and here, nothing but the truth. Thank you, and bye for now.